Dimma ebe anyị na-agbada bụ steepụ Agbana bụ Ezu Omambala. Agbana bụ Ezu Omambala River. The confluence between Ezu and Omambala. Ya ka anyị na-agbada. Ezigbo afịa bụ water of life. Water of life. Ya bụ ebe a. Mmiri a enwere ihe ị chọrọ wee bịa. Ọ na-enwere ike imele gị. Inepụ anya hụ ihe ndị ekpele dị iche iche ndị mmadụ na-abịa ebe a. Ndị na-abịa ekpere ebe. Ekpele ha na-abịa n'ebe ndị na-achọta nwa, ndị na-achọta ndụ, ndị ọ bụ ego, ndị ọ bụ protection. Ya bụ ihe efuru ha na-achọ ebe a. Ihe eji nwayọ. Ihe eji nwayọ agbada. Inepụ anya hụ ihe ndị mmadụ ji gbatacha aja awa agbatacharụ n'ebo ndị na-achọ ndụ ma ndị na-achọ nwa ihe ọbụla ị na-achọ bụ nke ebe ezigbo ebe ebe a enwe bụ the confluence of Ezu and Omambala River. Ezu and Omambala River. Yes. Dịka nsị gwa gị na ya bụ Agbana bụ Ezu na Omambala ebe na-ebịa ekpele ihe ọbụla ndị enwe evụla bụ ekpele ka a bịa na Agbana bụ Ezu na Omambala ka bụ ekpele ihe akụ na ihe enwe dịka ihe akụ na ụba ka ị hụrụ ha na-ekpe ekpele. Inepụ anya ebucha ọkụkọ dị iche iche ọkụkọ dị iche iche bụ nke ndị mmadụ ji kpe ekpele ma ewu ịrụ ndị achụ acha na mmiri so eji achụ aja anya efucha azụ ihe ndị a niile na-eme nne bụ na ihe ọbụla ibu n'obi wee bịa bụ ihe ọma na ebe a na-emeli mmadụ o nwere ike ikpeke ekpele ebe a nwee nọdụ na-emeziri ego dịka asị na ịgwọrọ ọgwụ ego nwere ọgwụ ego ịgwọrọ mana ọ na ijeluru n'isi jaa wụchapụ onwe gị ochu so anyị agbadalu n'etiti Agbana si Agbana bụ anyị nọdụzi ka m nwere na-egosizi gị ndị ọzọ niile ka ị nwere ike iji anya gị n'afọ maka na m gwara gị na ihe niile anyị nwere bụ nke m ji egosi gị ndụlụ gị ruo ebe ọ dị ka ebe anyị nọ kịta bụ Agbana bụ Ezu na Omambala the confluence between Ezu and Omambala and ihe mere ka ọ dị mkparị nne bụ ihe omume na ihe onyinye ọ na-enye ndị mmadụ o nwere ihe ị chọrọ bịa ebe a bụ ezigbo ihe ị na-enwere ike inwe inepụ anya bụcha aja ndị mmadụ gba nke nwere ndị na-ekpe ekpere na mgbago Dimma ebe ị nọ bụ Agbana bụ Ezu na Omambala the confluence between Ezu and Omambala River. This Ezu River o nwere obodo dị n'ala Igbo mmiri a na-eluro obodo ọbụla nwere mmiri a link up to there bụ Ezu nwe nke bụ Omambala River. Omambala bụ the male, Ezu bụ the female. The join vana bụ nne nwetara line si n'ebe a nwe gbada na mmiri ahụ. Omambala the white, Ezu the colored bụ mmiri a. Ihe na-akpọ ya bụ Eri Landing Site. Ebe a ka nna anyị bụ Eri dolu ụgbọ wee ligote ya na ụmụnne ya na-abụ a na-akpọ Arodi na Arael ha na-atọ bụ ebe a ka ha dolu ụgbọ wee butuo ya ka anyị ji eme na ihe ọbụla agbasitala Igbo na ihe ọbụla agbasitala Eri anyị na-ekwu na anyị na-agba ọkpa na Agbana bụ Ezu na Omambala. Enwere confluence between Omambala and the river Niger. More important like this place. Enwere confluence between river Niger and river Benue. More mkpa ka ebe anyị nọ. Ihe jụrụ dị mkpa otu ahụ bụ na ebe a bụ ihe a na-akpọ ya bụ the river of life. As you can see n'ine anyị hụ na aja site n'isi luo n'isi nepụ anyị hụ ndị na-achụ aja na mgbadaga ihe a na-achụ ha bụ ndụ akụ na ụba ebe akụ na ibe enwe anọ na-alụ ọrụ kpatara ndị anyị hụrụ ka ji abịa ị na hụ na kandụl ka etiechara ọkụ ihe etiechara ọkụ bụ ekpele ka ha bịara ikpe ọ bụ na ọ na-alụrụ ọrụ ike avụrọzi mmadụ ebe ma ndị hụrụ na ebe nwere onye ọ bụ mmadụ tutere na onye chetara na ya bụ nwa nke Eri na Eri bụ nna ya o jebe n'ebe nna ya buturu elu okpe ekpele gosi na ya ma ọrụ nna ya ihe ndị iche iche emebe na ndụ ya ebe anyị na-anya bụ Agbana bụ Ezu na Omambala jikọrọ ọtụtụ ndị niile Eri mụtara o jikọrọ ihe niile Eri mụtara o jikọrọ bụ na o nwere ibe je eme ka e nwee eze na agụkwụ nri ka ọ bụ na ọ bụ ọrụ eze ndị agụkwụ nri eduluvia bịa ebe a abịa na Agbana bụ Ezu na Omambala enwere ibe a na-akpọ pyramid dị na the center of this water and that pyramid na-evukana ka atụ ya mmadụ n'etiti mmiri ahụ onye ahụ baga n'ime ebe ahụ o
onwe ite ududu eze and onwe ite ududu eze apụta ọ bụrụ onye ahụ abụọla eze. Otu a ka ọ dị ọtụtụ mba. Ụmụnne anyị ndị Igala na-abịabu n'ukpo ata enwere ihe ha ji echi Ata of Igala. The present Ata of Igala bụ sọsọ onye chili na Igala n'elu rọba anyị nwa. And ọ dị ka onye butere akụkọ nke akọvalịva ikpeazụ a maka na mgbe mbụ na o nwere ihe na-esela na anyị ma na anyị na-abụ nwanne na anyị na-abụ ọtọlọ na-enye n'ofu mmadụ ma anyị na-ana mbụ. Ụdị aka ọ dị ụmụnne anyị ndị nke ọba bụ Benin. Fa na-agba ọkpa na ibe na-akpọ ugwu ogodo dị na Aguleri. N'ugwu ogodo aka ka bịa nọcha na fa na ha nwa ọba. N'ọba nke uchili nne n'ala nne tupu nwa ya wee chie. Anyị na-ena mbọ n'ụlọ obodo a. Mana ọ dị mma bụ obibi unu kwa ụwa mmalị maka na ihe ndị a niile anyị na-eme na enwere ka esi estepụta ya na onyonyo, o nwere ka esi akị ya n'akụkọ, anyị na-eme ya n'ihu ụmụnne. Ma ọ bụ na onye menyezi ọnụ ọsị na nya bụ isi Igbo na nya bụ na Igbo si bịa, anyị ya ekpo otu ihe niile anyị nwere gbaa ya n'anwụ, onye ji aka akụkọ ka o wepụta nke o nwere. Ebe ị nọba agba na-abụ Ezu Omambala, ebe ụwa si bido, ha na-akpọ ya bụ the river of life. Etiti ebe a ịbaga na-evu ndụ ndị niile ejeli eje ma ala na-enwere ụwa n'ime mmiri ebe a. Ndewo. So kezi eme like ina na mgbago ya afụ ebe a ndị oji nke a dị color ọzọ ka ya ma o ji nwee different shade. Onya bụ ihe ịrụba ama ahụ na-ede nne. Ọ bụ na mmiri ahụ ekewere ụdị ahụ ike jụrụ na ike abịara ụdị ya efela na-ejulese. Nke ọzọ ndị ojii bụ Omambala ka na-enwe ọcha bụ Ezu. Dịka nkọrọ ga-ebụrụ si na Ezu bụ nwaanyị, Omambala bụ nwoke. Onye fụla m na gebe akwa ụta mụ na ọmụnwa bụ nwoke, gị nwa bụ nwaanyị. So ọ na-enye bụ ihe evụlụ dị iche n'ebe ahụ. Enwere line kewele mmiri na-abụ ahụ mana ha na-abụ rubezie ha abụla Omambala River wee gbada. Ebe ha yero ha bụ ejikọta. Ha na-abụ Uvela bridge a ha na-aba join go bụla ofu na-awụpụzi River Niger bụla Omambala River. So o nwere ihe kwesị na o nwere n'ime ebe a na ndụ dị na enwe ndị bi ebe a nwegoro onye gagoro ebe a confirm anụ nwere bi ebe a. Rine ọtụtụ ndị mmadụ ijele ya na-ejeri ya na-ekwado ka ije na ọ bụ ihe gbasara dịka emergency ma ọ bụ na-ega ụgbọ ga-ekpuo. Ihe gosiri na ndụ dị ya bụ na ndị be anyị ndị ijele dị ndụ taa kalụchere mmadụ ịnọ jegoro ebe ahụ a na ilu ebe ahụ nọ ndị ahụ lu nri. O nwego nwanne anyị nwoke ọ bịara ọkụ azụ, ọ na-akụzi ọkụ azụ ahụ vepụ ibolie tọọ n'osisi, o wee kenye n'ụgbọ wee mazie na bazie na mmiri ka atọpụta iboli ahụ. Mgbe ahụ o jere ịtọpụta iboli ahụ ọ bụ na ọ bagogo n'ime ụlọ mmadụ n'etiti mmiri ebe a. Ọ bụ na anya mgbe ahụ anyị nọ n'elu briji ewe na ihe niile na-anya ụgbọ enwere ya na-abịa na senta ahụ na onye bi osi akụkụ na-ezele ebe ahụ maka na enwere ike ụgbọ gị ikpuo, o nwere ike ọ bụrụ gị bụ eja na-anatazi nne kemgbe ejije bịa ma ndị niile na-eji ya na-anata. So me intentional ịnyara ụgbọ je ebe ahụ ka ị mara ma ya no testing you may not come. Mana ndị niile ejeli ya natachara after days na-akọwazi ihe omimi dị n'ime mmiri ebe ahụ na ndị mmadụ bi ebe ahụ. And na mụ na-akọwara gị na-enwere pyramid at the center of that river. That pyramid na-egosi ihe omimi nke pụrụ iche na-abụrụzi ndị n'elu ana nọ n'ime mmiri. Ndewo. Azụ a buru ibu nnukwu ebe a na-egbukwa n'azụ n'egbu. Ihe azụ a bụ ndị azụ nọ n'Omambala. Nke ịkụ ọkụ azụ ebe a ya akụrụ ya nke ị na-enye anyị fụ na na-akụrụ ya akụ. A na-akụrụ azụ ihe akụ ya agafe otu a niile. Ya agafe otu nke a gbadaga na etiti ebe a na-akụrụ ya azụ. Maka na azụ ndị nke nọ ebe a nwere ike ọ bụ n'ụwa ka ha chọrọ ịnọ nri. So nya bụ ihe hụrụ ha nọ. So anyị na-ekiliva igweta iwe ole gosa na mmiri kịta ma na-adachọta ilegasa na mmiri ebe a ma na-alacha gị arụ na-emetụ gị arụ ka egosili mmekọrịta. Ndewo. Ka ya fesi na na-akpọ mmiri ebe anyị nọ nne bụ Ezu ka nọ n'aka enu nke ọzọ bụ Omambala a na-akpụ ya agba na-abụ Ezu na Omambala. Ezu na Omambala Eri Landing Site ebe a ka eri buturu anyị si na dị mmiri na-agwọ ya na-enyekwe akụma ndị nke iji anya gafụ ị na-enye na ọ bụrụ sọsọ mmadụ 10 ma 30 bịara ebe a ekpele a ị na-apụ anyị wee ekpele ndị mmadụ kpere wee gbadaga
nke gosi na ọ na-alụ ọlụ kemgbe m na gị nọdụ onye bụgo ndị bịara ikpe ekpere ebe a ka a mgbalị otu onye bụrụ mmadụ ilini ha kpecha ha na ọ bụ na ọ na-alụrụ ọlụ ve ya ejiro na-abịa ibe ijele na nwere isi you come again but because na ọ na-alụ alụ ndị mmadụ ka na-abịasị ike so nya bụ ihe ọ na-alụ. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. Dimma Arts and Crafts, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. Dimma Arts and Crafts, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. Dimma Arts and Crafts, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful. I want to find out the difference. Remember I said that the other side is black, while this other side is a kind of brighter. So this other one. This very one is Omambala. This is Omambala. Yeah, and this is Ezu. From this Omambala now is where they discover name of Anambra. You understand? Then this is Ezu. This Ezu now is just a, let me just say it, it's just a two water dots joins together with a different color and they work the same thing. And yeah, I would say it's a wonderful water. You understand? That do science and wonders. Science and wonders. And exactly, when looking at it, you see that it's looking different. This one is brighter than this other one. But it's working the same thing. We're working the same thing. Yeah. Let them look at it. Like show it to the camera and let them see it very well. I hope you can see it very well. This is different from this very one here. This one is the Omambala, right? Yeah. This one is Omambala. And this one is Ezu. Ezu. Yeah. Alright, thank you. I wanted to show you something for you to confirm it very well that this is different from this one, but they are two joined together. This one is Omambala. Yeah. Then this one is the Ezu. There's a place that both of them join together down. Yes. Okay. They only differentiate themselves from that up now to that other side. From the down there after the bridge. After the bridge, yeah. Both of them are joined together. You understand? So that's why it was a miracle water. This is a miracle water. Yeah, I wanted to confirm it very well because the way I was looking at it, I was like, maybe if you fetch the water, it will not be, there won't be any difference. So I wanted to confirm, but from here now, there's a difference. But as it is right now, you cannot just fetch, like you can't fetch two of them with one jerrycan like this. Okay. It doesn't work out that way. If you just, it will burst the jerrycan. It will burst the jerrycan. I'm telling you. That if you fetch both of them in one jerrycan, that it will burst. Burst it too. What if I miss the two of them now? No, you can mix it together right now, but just that you want to try. That you want to try. If you are doubting, you want to try. When you try it, you burst it immediately. And you that fetch, that try, you see also receive. Collect. You, I don't want to collect auto. So I'm not going to test it. As in the hot. Okay, so thank you. I wouldn't want to miss the two or try. I cannot even do that one. Going inside to go and fetch it. So thank you very much.
inepu anyị bụ line bụ nkewa Ezu Omambala nke ọ na-egosi na inepukwa anyị ebe ọ bụrụ mmadụ ga-agwa gị na ebe a na-edi nji bụ pyramid ahụ na-egosi gị ọ dị mkpa ebe ahụ ị na-enye ya afụ ya ọ dị na center of that river. Ihe ndị a niile na-egosi ebe nna anyị bere igosi na ọ dị oyibo na-akpọ spiritual ya ka o ji luo ebe a wee nwee ihe ịgba amụma na ọ bụ ebe a ka ọ ga-ebutu eri nke nnekwu bụ nna amụlụ Igbo, nna amụlụ Benin, nna amụlụ Igala, nna amụlụ Jukunsu, nna amụlụ Doma. Abata na Nigeria nwepụ Hausa na obele Yoruba, ndị ọzọ bụ anava bụ eri nke anyị na-ekwu bụ eri nwa Gad nwa Jacob onye a na-akpọ Isreal. Si ihe dị iche nna anyị na-akọwa nne bụ na anyị na ndị Isreal bụ ofu, anyị na ha bụ nwanne. Ọ bụ anyị si Isreal ka ọ bụ Isreal si ebe a, anyị niile bụ ofu mmadụ maka na onye mụtara anyị bụ Jacob. Nnọnị unu ji ebuzi akụkọ agbasara ndị ụwa na unu eluwo ebe Igbo si bido. Ije na history ndị Benin na-akọwa na verse from an ancient town dị at the side of Omambala River. Bido na Ọgbaru wee luo na ngwụcha ịda Aguleri bụ the oldest and the most ancient dị at the side of Omambala River. So I need Babalawo to tell us, or fortune teller, if you may say that. Enachi ya azụ na divide you do into 3. And no onye niile eri mụtara na-achị. Aguleri na-achị here n'idu eri. Igala na-achị n'idu ime. Benin na-achị n'idu ife. Mana taa bụ Nnajide. Anyị na ndị Igala bụ nwanne. Wakọzụ n'akụkọ nọ ebe a ka ha si wee ropu obi wee bile ebe avụva bi. O nwere ibe megidelie ndị be anyị nọ n'Igala nọ n'ala Igbo maka na anyị na-aba bụ ovu mmadụ. Kedụzi ka onye amụziri nyaahụ ji ejisi na nya tọrọ nne mmadụ na-ebu nne ụzọ amụta diọkpala. Kedu ya mụzi gị nnọnị buse na akụkọ a ka ndị mmadụ mali nke bụ eziokwu. Onye ji akụkọ nke Igbo si nya gosu na aba nne nya kwa Igbo osi nya gosu na ivu nje nne na-ejela anya dịka ụdị anyị na-avụ agbana bụ Ezu Omambala taa vụ ndị bịara mkpe ekpele n'ime na-ekpe ekpele ndụ na-ekpe ekpele nwa na-ekpe ekpele ego nya ka anọ ebe a na-eme anọ na-eme. O nwere ike ịpụrụ isi kedu ihe ndị Igbo ji akacha ọgaranya. Ihe ji akacha ọgaranya bụ na ha nwere the river of life. Anọ nwere ihe bụ mkpa gị bịara chọọ ebe a ịja na-enwe nya kpatara na o nwere mba ụwa Igbo nọ ọbụna ha na-elijuru ahụ. Obodo Igbo na ije na mba ụwa ọbụna Igbo anọrọ na-esi na-epụrụ na mmepe adịrụ n'obodo ahụ. Ma e nyere mmepe bụ ebe wee nọ the river of life ebe nna ebe eridolugbo wee ligote enu. Ndewo. Thank you very much. Alright. So this is Omambala River, the only river that divides into two with different looks. Yes. The other one has different look, the other one has different look. Yeah. Okay, and this is where Eri landed first before he moved to settle up there. Okay. Yeah. So thank you for watching. I still remain your girl Dimma Arts and Crafts. Don't forget, I've already said it before and I'm still saying it again, that I will be bringing up more updates in details. That is why I came to give you details of Omambala River and how Eri, where he landed first, and the history behind the Omambala River. So thank you for watching. See you again, Dimma Arts and Crafts. Thank you. Don't forget to follow me on all my social media handles at Dimma Arts and Crafts, Facebook, Instagram, TikTok, and don't forget to subscribe to my YouTube channel. Thank you. I love you.